sabe eu vou perguntar agora, perguntar aí não. Ainda aí ga hunda na ko ba. Dia na nuku na ignetu sno na ko na ba. Na no dia no ko se ka ta fa do bu pa. Wala ke ne chine ke nan dum ko bi no wa. Mana hane kene chuku nogono dondo amade moso omereme ai okay, is enough. Okay, and it's a good one. What family from Amesi? Oh, good lobby. Longest. My Jesus is worthy, worthy. My Jesus is worthy. My Jesus is worthy, worthy. My Jesus is worthy. My Jesus is worthy, worthy. My Jesus is worthy, worthy. My Jesus is worthy, worthy. Worthy, worthy. My Jesus is worthy, worthy. My Jesus is worthy to be praised. My Jesus is worthy, worthy. My Jesus is worthy. Two minutes. I was for 2 minutes. How many minutes Lagos I can do now? Yes, thank you. And all the day, they want to damage. I don't want to go down. Now they fear that place, my brother. Ebuchi an mekene o ade mabigo ga mata kana hage afambo ani ako okay ade mo biko ka mata kana ihe butere na sinu na no bosin keta jire dawo maka onwa na okay onye otu anyị ana no so
Tata ka a na-eme ya asị ka anyị bịa kwali ugwu ikpeazụ dịka o si kwesị ka a si eme ya ka ọ na-awa anyị kwacha na Lagos abịarukwe n'ụlọ unu mara mee nke a gosi na onye otu unu ka ọ bụ ana o tozuru etozu darụrị nne ezigbo mmadụ ka ekwena okwu onene na ị na-atụpụrụ nwa ya nakwazi ụmụaka ya nakwazi nwunye ya bụ ndị ya ndụmọdụ m na-enye ụmụaka ya bụ dịka m kwuru mgbe m na-ekwu okwu na Ignatius Osele biri ezigbo ndụ ekpere m na-ebe ka ọnwa ụmụ ya biri ya omume nna ha ka a hapụ ime ihe nna ha eme ka ọ sị na anyị ji bụ ezigbo mmadụ mmadụ onye ọbụla na-ekele ya so ọ na-emekwanụ ka ezigbo mmadụ ọ na-enyere ndị mmadụ aka na-agbanyeghị so ebe ọ bụ mmasị Chineke na ọ ga-agabata ihe anyị ma hụ na site n'ụmụ ọ ga-anọchikwa darụrụ na ezigbo mmadụ ọfọ anyị na-agọzi n'isi unu n'onwe unu bụ na unu bịara n'udo unu anakwa n'udo ndị sịrị unu baịbaị ka unu na-apụta gasị unu nnọọ ka unu na-abata ekpere anyị n'isi unu bụ na bizinesi unu ihe niile unu hapụrụ ebe ije a ka unu na-anachi ya azụ Chineke ga-emeghe ụzọ ife niile na-aga dịka o si kwesị n'aha Kraịst bụ onye nwe anyị. Ana m ekene ndị otu gị niile ndị gị na ha sokwu gị n'azụ wee bịa ije a n'ụbọchị nkịta na-asị na ọga ije ga-agara unu n'aha Kraịst bụ onye nwe anyị. Darụrụ na ezigbo mmadụ ka anyị mata n'ihe tụrụ gị ezigbo mmadụ ọfịa dị uru darụrụ ezigbo mmadụ ya gaziere gị thank you so much sir. Maazị ana m ekene gị ọ dị mma biko ka mmadụ gị n'aha gị Sunday Izuchukwu ọ dị mma biko ọ ga-amasị na ka ịkọwa kamera ihe na-eme n'obi ya n'ụbọchị nke taa. Anyị kwesịrị iso eji akwamozu ọgọ ya na April. Yes. So ejezikwa ha akwamozu ahụ. Hey. Ọ ihe mmadụ chere ka ọ na-azụ. Hey. Wow. Nke ihe mere eme ka ọ bụ nwanne nwoke imame arịnze gị ịmame arịnze gị ọsị nke bụ eziokwu na ikwu gị ahụ ya ka mmadụ na-akwa mmadụ ka ọ na-akwa onwe ịmara ame gbaa dị wee from Abuja nọrọ isi ọfịa nọrọ prezent fụ ka dọnyere ya n'ana ọ nnukwu ihe iyi emere ya dị iba because otu n'ime corporal work of mercy akụziri anyị na katikizm asị inye ndị nwụrụ anwụ karịrị otu a na marinze gị ọ dị mma biko ka ekwu n'okwu nkasi obi one na one na-atọpụkwa nụrụ nwunye ya nakwazi ụmụaka ya bụ ndị ọ hapụrụ wee jewe ije. Nkasi obi anyị ji eji aka eme ihe nkasi obi dowere ezinụlọ nwaanyị makwụ na nwoke gbanya nwaanyị makwụ na nwoke makwụ na nwaanyị gbanya ọhụrụ onye adịghị anya ya sị na ọ nwụrụ n'ike nwụrụ n'ike ọgba na-ejikakwa onwe ya ọ nwụrụ mgbe m ji bịa na nke m ama ọ na-anọ drugs and ọ na-edo onwe ya anya ọkwa na ọ bụ na ọ nwụrụ ego dị otego ka ọ ka n'ọnụ o jikwa ego o ji ego jide ọgwụ because onye ji ego ji ọgwụ asị weta ọgwụ ekele dị Chineke maka ezinụlọ anọ ego mma ọchukwu nyekwa owe arụ isi ike wepụrụ m arụ ọkụ darụ ezigbo mmadụ ọ dị mma anyị na-ekenekwe gị ka ị bịara ije a wee na-asị na ọga ije ga-agara gị ka ị na-anachi ya azụ ebe ị nọ na-eme biznes ebe ibi onwe ndị sịrị gị baịbaị ka ị na-abata a ga-asịkwa gị nnọọ ka ị na-abata ana ka ịbịacha biznes ka ịbịacha beri ya wee na ụzọ niile bụ ihe niile na-atụ anya inwetebe ga-abịara gị kọsị na aka Chukwu dị darụ ezigbo mmadụ ya gazere gị mana ka ịmata n'ihe a eturu gị ọ zụrụ ogbenye zụrụ onye iro ya ekene gị ezigbo mmadụ ya gazere gị. Thank you so much sir. God bless you. Thank you. Obi nwe buga
Once better than Nanga. Yes, sir. Any battery there? Hey, I bet you don't finish it. Ekene ngezi bo mmadụ ọ dị ma biko ga amata gị na ha gị Rafael oke nwa n'isi ọfịa afa gị ọzọ biko na MC oke nwa n'isi ọfịa ekene gị o biko na-atụfughị oge ka anyị mata kene ihe butere unu n'ezinụlọ ndị bụ Osele n'ụbọchị nke taa nke ihe mere eme Osele eze ruo ya ana ka mmadụ na-akwa mmadụ ka ọ na-akwa onwe ya darụ ezigbo mmadụ o biko ọ ga-amasị na anyị kedu otu okwu maọbụ ịbụ anyị na-atụpụrụ ụmụaka ya nakwazi nwunye ya bụ ndị ihe a mebidere n'ụbọchị nke taa ise ihe ọ bụ nwata zuo okenye ka ihe ọ bụ yes nke ihe ọ bụ dara ezigbo mmadụ o onye nke m ekene gị oke nwa n'isi ọfịa ya gaziere gị o ekpere na-ekpe n'isi unu na ndị ọkwa aka gị niile gbana unu bịara ebe a n'udo mgbe unu ga-ana n'udo na-enwere nsogbu ọbụla enwere ndị soro unu baịbaị ka unu na-apụta ha ga-asịkwa unu nnọọ ka unu na-abata n'aha Kraịst bụ onye nwe anyị darụrị ndị ezigbo mmadụ o ya gaziere unu ihe na ndị ọkwa aka gị niile na-asị na ọga ije ga-agara unu mana ụwa na-abịa si na Kristi dị nwere anyị thank you so much sir o oke nwa n'isi ọfịa ekenekwa gị ka ị manụ ihe tụrụ gị o Chizoboke afọ mgbado ụgbala isi ọfịa ya gazie ezigbo mmadụ o ya gazie onye nke m ekenekwe gị ya gazie o thank you so much God bless you for your time darụ nri nne unu mara abịa thank you ndị badugo ọ na-eweta ebe ọ na-anọgide n'ọnụ ihe niile anyị na-eme mgbe ọ nọ ndị mma anyị na-asị ka anyị so udo a na-asị n'isi n'ike ụmụnne gị onye nọ na ebe ọ nọ na ọka badugo niile n'ebe a anyị nwere ibe ebicha anya mmiri na-asị ebe ọ nọ ọbụkasịcha ebe ọ ga-abụ nkụ anyị akụkụ ya akụrobi ya ji mgbe fere gara aga akụrobi ya zuru ike ọbụla ihe anyị nwa ya agafuru ya when Jesus died, when prophets sang, when Jesus died, where will you after some time, more time. On a wide area, I tell you why I see the I might have also seen some help with the doctor. I'm going to be
Ayo Chineke, unu bịa unu bịara nke ọma. Unu ga na-achị ka onye aka unu na-akpọ unu dị iche iche ebe unu si wee bịa. Ugbu agaghị aka onye ọ gaghị aka onye azụ unu na unu na-ekwudokwe ndị unu hapụ wee bịa site na Kraịst onye nwe anyị. Amen. Let's give that to someone. Thank you. Yes.
go to Nudia. Don't waste time. Don't waste time.
I know. I feel good. My honorable. Thank you. Thank you. Oh yes. Go, come.
Yeah, ndewo. Ka ikwenu na onye ha magbu na na. Okay. No say here. It's not because because people selected their own and don't want to. Although so people, one more to 19 on to 1 we are a challenge and a heritage. Your first glory for that indicates. When he stands in position of audio in the family, people is after their family for a year and and school does a great caring work. And you know, one of your great children. Everyone looks like a or 9 years old. Wow, no, here is God, what is God? If I am your own from now onward, and who is the same guy I am? But I was there, they would not even be here, but they will buy. I was there with the one, ever, I take that to the way I can let me at the doctor. I got to this, and you are doctor. Thank you, I got this. Francis, when I get on, everyone have pretending you know, we keep a second their family. When go, I got quite funny now. And now you're thinking that so going to be out of the Anudo. Burga, Quasi. Go then why do no Kudo Quasi and don't have a web Aquamuzo no one. Sit on Jesus Christ.
Oh,
Afa mobo izundo ayeta na zobi ko china nwe Enugu Umonye chairman Honda Motor Spare Parts Association Lagos. Ihe agwa na aka ejighị enye nnukwu enyi m nwoke bụrụkwazi nwanne m bụrụkwazi my colleague anyị ji Osele ihe amara m Isofia ọnwụ ya ibu ndede ọnwụ kwuru anwụ anọ m ebe a darị anọ na village that day so ọnwụ ya tata ka anyị wee hapụzi ya n'aka Chineke so na mma abịa wee so wee gbaa aka ebe ọ ya mere ndị wee bịa na ya from Berido Mass na ọ dịkwa eruo kịta ọnwụ na nna agbaghị nkwasị obi nna agbakwu onwe m maka na ihe mere nụ ọnwụ anyị ji wụ a discussing this item maka ihe ọzọ anyị nwere ike ime anyị edi anyị ama mbe ebe a ka na-enweghị olileanya as far as the concern anyị jiri n'aka ebe dị mma ọ n'aka Chukwu so fa ya edi anyị ncha ya edikwa we continue to remember him in our prayers and our holy masses ọ nọkwazi ebe ọ metụkwala ya ekpe anyị nwekwuo olileanya na the last day anyị ka ya atata ihe uribu n'aha Jizọs ọchị na nwe Enugu Umonye ọ ya adịghị na mma. Afọ m bụ Mr. Ikenna Vincent Ekwutọsị na nwa mmadụ. Ihe butere m olili nne nke mbụ bụ na mụ na ya bụ agbata obi. Menti m buteziri m bụ na nyanwa bụ onye zụrụ m mụ na ya biri nwa bụ ya ka mbụ ana mụ na ya biri anyị bikwere na ọfụma ọ bụrụ na anyị ebighị ọfụma ma anyị bịa today so mụ na ndị otu m anyị dị about 4 bịara ya bụ mgbado today. Dịka a na-akwali IG ikpeazụ n'ụbọchị tata dịka nwa bụ ya kedu ife ị ga-achọ ka e welu na-echeta IG dịka onye gbara ya bụ? Ihe mere nụ bụ na asị ka nkwube ọ bụrụ na e nwere much time I will narrate more stories to you. IG is just a very good person. He's a very good person and a gentleman. Ọ bụrụgodị na mmadụ agha afụ ụzọ ọ ya anụ ihe ọga m ihe ọ zara n'afọ bụ ihe amara me and etu anwa ka ọ dị ihe amara me adịghị ese okwu ọga m bụ ezigbote mmadụ mma asị na asị na onye ọbụla soro ụzọ ụkwụ ya nsogbu ya dị n'obodo anyị bụ Naijiria otu a ka ọ dị ezigbo mmadụ ka ọ bụ. Ya eji mara mgbe Ekwutọsị na nwa mmadụ onye ekwutọ na mmadụ ibi ya.
Ihe mere anyị ji anọ ya ebe a na nwa di ya na Igule IG ha nọ n'ọnwụrụ n'ọnwụ ya ewute ka anyị abịala mgbaru. Kedu okwu nkasi obi ị ga-agwa ezinụlọ ya na ndị ọzọ niile ọnwụ ya wutere n'ụdị pụrụ iche? Okwu nkasi obi m na-agwa ezinụlọ ahụ ha sere n'ọnwụ ụgwọ onye ọnwụ na ji ama m na o wutere tu maka a young man ha obe ha sere na chukwu wete chukwu je werekwa. Anyị ekele gị n'ụdị pụrụ iche. Kedu afọ eji malụ? Eze chukwu gọzie eze nwanne. Anyị ekele gị. Eche na ịmata gị afọ m na mbụ kachidoro Uche Ben Osele nwanne ife amala m emume akwamozu a dịka the planning ka onye si eme ka ekwesị akpọ ya onwe onye amagha ji n'Oyimbo, onwe onye amagha ji Isofia, even aguata in general. IG owo mmadụ ọha n'agbanyeghị ihe ndabide niile mmekọrịta mmadụ na ibe ya na-agụ ya. So ụmụ ife ọṅụ ọ bụrụ how far but how well he spent his life so short but well meaning. He touched life, he touched people. So ọ ya wụ obiọma m ebe ndụ ya dị, obiri ndụ ya dị ka nwa afọ. Dịka nwanne ya bụrụkwa onye ya na ya na-anọ nso mgbe ọbụla, kedu okwu nkasi obi ị ga-enye onwe ya na ndị ọzọ? Ibe nji ediwu na ọwụ ezigbo mmadụ mgbe ọwụ na akpọrọ ndị ezigbo mmadụ ncheta IG ya ka nji edi, mana ọnwụ ya bụ ife mgbawa obi nyere m maka is a source of succor to me in general. Kedu okwu ndụmọdụ ị nwere ị ga-atọbọrọ ọkachasị ụmụ ya na the immediate family ya ndị ọ hapụrụ? Kedu okwu ndụmọdụ ị ga-atọbọrọ ka dịka ụmụaka ka na-efe? Ndị be anyị si na ozu amaghị akpọ oge nọ na-egbu anya n'ọdụ fa ga-ene usoro nna fabili ezigbo ndụ obiri ṅomia ya na ọ ga-abara fa na ya ka m ji kwudosi ike na aji nọ n'eluigwe site na ya ụmụ ya bie ndụ ha ọfụma dịka ya ha ga-anọkwa n'eluigwe. So ọ bụrụ ihe aṅụrị ihe afọ ojuju nyere m nwa as a person. Ọ ya wụ akaebe m na-agba n'ụbọchị taa. Anyị ekele gị
nwoke ọmọkwụ gị na ya afa m bụ Anayochukwu Francis Osele nke eji ugodinobi wee mara ndị nọkwa na Holland ndị mụ na ha na Holland na Holland. Kedu ife jikọrọ gị na IG bụ onye a na-akwali ugwu ikpeazụ n'ụbọchị taa? IG Osele bụ onye nke nwụrụ anwụ a na-akpata ahụ ya tọrọ mmadụ wee tọ mụnwa so ofu nne ji nwunye ya na-abụ dịka a na-akwali ugwu ikpeazụ n'ụbọchị taa gwa nke na-anyị ka ọ dị n'obi the first time ị nọ na IG one crash and my world just crashed for more than 2 days. When me came to 2 days, I don't back for 2 days. My wife and the other one this evening. I can use one because IG. I'm I ji wurukwa nwanne m nwoke wurukwa my senior brother wurukwa my father. Dịka a na-akwali ugwu ikpeazụ n'ụbọchị taata, kedu okwu nkasi obi ị ga-agwa onwe gị na ndị ọzọ niile ọnwụ IG na-ewute n'obodo? Nkasi obi m ga-agwa onwe m na IG dị ezigbo ihe n'ụwa. Ife niile dere ebe a gwara ya osigharị. Ọnwụ onye ghara ọsọ onye udo, ọnwụ onye na-anọ mmadụ ebe ọ na-ata ahụ. So mụnwa mana IG agago eluigwe ka ọ nọ n'aka ndị Chukwu nna. So ọ ya bụ ihe na-agba m ume. Ọ bụrụ na ọhụụ ya enwere ike aga m eruzukwo onwe m mana ama m na olugo ebe a na-eje na-ayọzi Chineke maka onweghị onye dị ihe mepere ọ bụrụ na o nwere obere ego fọrọnụ nwunye nwere ike iji igbochi ịbata ebe a biko ekpere m na akwa bụ ka Chineke ka m were ya bụ ihe o nwee ike mapụta n'ala eze amakwana na ụmụnne m n'ebe a ụmụnne m niile bịara n'ebe a bancha ofu ya m kwuru ka ha ga-ekwukwa maka ihe niile dị ndụ na-agbara ya aka ebe ọ mmadụ anaghị apụ mmadụ ebe ọ na-ata ahụ mmadụ na-achụ udo mmadụ ga-ahụ mpaghara kama ihe enye gị ọ gaghị eri ana m atụ Chineke nna biko ya ma eri ebere o nwegoro ihe ji elu eruteghị ebe a ya ma eri ebere o nwee ike banye n'ala ezi. Dịka ụmụ ya aka na-etolite kedu okwu ndụmọdụ ị ga-atọgbọrọfa ga-enyelụfa aka dịka ndị nna ha hapụrụ? Okwu ndụmọdụ m na-enyefe ọnwụ na Chineke mere ebere nna ha ọfọdụ ihe niile ọ yara mana ọ gbara mbọ zụpụta ha were nwụọ so ha nwa afụkwana n'ụdị mmadụ ọnwụ ka ha ṅomie okwu nna ha ha mara ihe ole ndụ ahụ nna ha biri n'elu ụwa ka ha sikwa otu ahụ wee na-ebi ya nwoke ekwekwere ka ọnwụ nna ha bụrụ ihe ga-eweta ezinụlọ were weta nsogbu n'ezinụlọ ha biko ya nwe ihe nna ayọ ha
ka ha nwee ike ịdị n'otu mara na nna ha biri ezigbo ndụ na nna ha pụrụ onye ọbụla n'anya na nna ha anaghị apụ ebe mmadụ na-ata apụ hapụ onye ahụ na nna ha na-anọrọ onwe ha ka ha chụọ onye ahụ nwee ike tokwa nwee ike zụkwa ndị ọzọ ọ zụpụtara ha Chineke emee na ebere sọ nke nwaanyị nwe nke ka ọ nọ ọrụ Mose pụtakwụ na skuul ọ gbechara ihe n'oriri ebe ha ọ kwadochala ha ọnọdụ ọfụma were nwụọ ọya bụ sọnsọ aṅụrị na-enwe ha jisi ike gba mbọ fụ na ha soro ọkpụrụ nna ha ihe niile nna ha mere ka ha so otu ha mekwu ya na ọ ga-adịrị ha na mma na ọ bụrụ na ha meghị otu ahụ Ugodinobi anyị ekene gị ndewo nke ya m Victor Kanyechukwu Osele gwekena ife jikwalụ gị na anyị ji bụ onye a na-akwali ugwu ikpeazụ n'ụbọchị tata anyị ji ewu nwanne m nwoke ụlọkwu onye otu ọgbọ m anyị tokọrọ ọnụ dịka nwanne gị nwoke kedu ife ị ga-ala ka ndị mmadụ welu na-echeta IG dịka obi sigolu ndụ ya wee hapụ onye ntị mara IG onye ntị wee tọkọ IG ewu onye nsogbu so mana ya nwe nwoke nwakwa na oke na ọnwụ ibe dị n'ọnwụ ndị ọ gbanere omeghị ya na-ekwu na onye ahụ na onye ọjọọ so na anyị ka anyị ji wezụkọkwa ebe a anyị gwakwara ugwu ikpeazụ kedu okwu nkasi obi ị na-agwa onwe gị ya na ndị ọzọ niile ọnwụ IG na-ewute n'ụdị pụrụ iche anyị niile ka ọnwụ IG na-ewute ọ kasị ma nwunye ya na ụmụazị ka Chineke bịa gbaa bụ ume Chukwu mekwara ebere ọ zụkwuo na ụmụ ya mana ime ndị na orizi ụlọ nwa mana ọ Chukwu ma otu otu wee dị ndụmọdụ na-enyebe ba kata bụ na ya adị mma the legacy ọ hapụrụ ka ha mebikwa anyị ji eweduo mmadụ anyị ekene gị n'ụdị pụrụ iche kedu afọ eji malụ gị aba m nke Chukwu Osele aka ekpuchi ọnwa anyị ekene gị nna igwe wakena ya afa gị afọ m bụ Sayidi n'ike Chukwu Osele wakena ife jikọlụ gị na IG bụ onye a na-akwali ugwu ikpeazụ n'ụbọchị tata anyị ji nwanne m nwoke mana na nkọwa ya ọfụma papa IG na papa m nwanne we are first cousins n'olu bekee dịka a na-akwali IG ugwu ikpeazụ n'ụbọchị tata kedu ife ị ga-achọ ka ọ bụrụ ife ndị mmadụ ga-eji wee na-echeta IG mgbe abụna mba ihe onye ọbụla ma IG ọfụma mana IG bụ onye udo afọ ya ebe ọ na-ekwukwu ya ife amara na ọ nara eso so onye ọbụla ma IG ọfụma ga-eji ihe gbasara uru na-echeta IG mara na ọnwụ sọ mbọdị ga-abụ edo ya ọdụ ekwere nọọ mmadụ na-achọ ka e nwee esemokwu ebe ọnwụla anọọ mmadụ na-abụ ihe ọnwụla a ga-eme ọ ga-agba mbọ nke o ji wụrụ mmadụ ime to the best of his ability. Kedu okwu nkasi obi ị ga-enye ndị niile ọnwụ IG na-ewute n'ụdị pụrụ iche ọkachasị ụmụ ya na nwunye ya? Nkasi obi m na-enye ha bụ na onye ọbụla nna ya maọbụ nne ebiri ndụ ọma ụwa niile na-ekwupụrụ ya that's enough na console ha so na-asịfa ka a na-ebuwe nnafọ na ekpere oge niile make sure na ife ọ na-aba na-eme fe ekwere ka ọkụ apa ha mụnyere nyụọ nke onye na-abịara agbara ihe aja afụ ka onye ọ na-ekwupụrụ ya na-ekwu ndụ ọma obiri na ihe niile so na-agwafa ka fa so n'ụkwụrụ nnafa ahụ make sure na afọ IG eme gịnị adaha n'aja
so ka a na-ebi ndụ kwesịrị inye n'igbo nye ya wasa a na-asụ na ụmụaka anyị ji ya nwụ ndụmọdụ nne ya kachasị mma na ebe kwekwe a na-ekwe dị ya mọda bụ I'm talking of ụmụ IG in particular a na-ekwe dị ya mọda bụ make sure na onoso na farapụrụ ọdịnihu. Ma anyị ekene gị n'ụdị pụrụ iche. Thank you very much. Kedu ife e turu gị? Ọzọ nwayọ. Ọzọ nwayọ anyị ekene gị. Nna anyị ukwu gwa kena anyị afa gị? Afọ m bụ Augustine Akụdịna nwa Osele. Nwekena ife jikọrọ gị na IG bụ onye a na-akwanyere ugwu ikpeazụ n'ụbọchị tata. IG mụ na ya adịka. Papa IG ha o so na last born n'ime papa m. Papa m tọrọ mmadụ na-abọ were tọọ papa m tọrọ mmadụ na-abọ were tọọ papa IG. Papa IG tọzie last born. And IG n'onwe mụ na bụ Lagos mmụọ m kwara na agbamakwụkwọ. Ọ bụ eziokwu na ọ rịara ahụ mana ahụ ya wutere anyị maka ọ bụrụ na ibe eji akụ eme anyị ji ejebeghị ejebe ebe o jebere mana uche Chukwu mere. Ndo kedu okwu nkasi obi enye onwe gị n'ụbọchị tata ya na ndị ọzọ ọnwụ IG na-ewute n'ụdị pụrụ iche? Okwu nkasi obi m na-enye onye ọbụla ọnwụ wụ ụgwọ onye ọbụla ji eji IG akwụọ na nke ọ gaghị akwụkwọ nke ya ọzọ and anyị nwere onwe anyị dị ndụ a na-akwadobe mgbe ọbụla o mekwara anyị amara na ihe ọ dị adị mmadụ ga-akwụ akwụ ọ bụghị na ụgwọ mmadụ ji akwụchitere gị ka ọ bụ ọgwụ ị ga-akwụla onwe gị and ihe anyị na-ayọ Chukwu ka adịghụga anyị ji nwụchuru anwụchu n'ihu nke anyị mana ihu Chineke Chineke wetara Chineke kpọkwara. Dịka IG bisigolo ndụ ya kedu ife ị ga-achọ ka ọ bụrụ ife a ga-eji wee na-echeta IG mgbe ọbụla mgbe dịka o bisigolo ndụ? IG na onwe zara faze ihe a mara mee ọ naghị achọ nsogbu ọ bụrụgodu n'ụlọ wụrụ n'otu ọgbọ ụlọ ebe ọ na-azụ afịa onwebeghị onye ekpere nye na IG ikpe ibe niile bụrụbe ndị ọgụ ya ma ọ wụrụ n'ezinụlọ ya ihe IG na-emewo ya gaba agaba onwebeghị onye ekpere onye ya na ya ikpe bụ IG ihe a mara mee. Ma anyị ekene gị n'ụdị pụrụ iche. Kedu afọ ya eturu gị? Akụdịna nwa Osele. Akụdịna nwa Osele anyị ekene gị. Thank you very much. Ana m ekene gị. Ka mụta gị n'aha gị? Aha m bụ Chidera Osele. Nwa ejima Osele enyiri taa. Taa bụ 7th April 2024. Chidera, eri abalị ole ma ole gara aga ọkwa dị iche iche na-azọbata ebe a ị na-afụ ya nke bụ taa ịfụ na ọ dị ka ụwa niile gwụrụ na be nna gị and ịkwadobe nna gị bifọ ịkwadobe nna gị ka isi gị na-akwa nna gị and ihe akwakwa ya ọzọ wọnsụ ka ọ na-aga n'ime ihe niile a na-aga ọ ga-amasị ya ka ịkọwa ndị ọha na eze ka obi dị gị ka ihe si aga iri mgbe a ụbọchị unu batara were kwe taa kedu ka obi dị gị n'ihe niile? Maka na ndị mmadụ mana na adị m ezigbo mmadụ ọ na-enye ndị mmadụ aka ọ naghị achọ ihe return so ọ bụ ihe onye ọbụla jiri mma ya nara akịrị ya onye ya amaghị otu ị ga-esi mana ọ Chukwu ma Chidera, anyị na-asị gị kasị ya na-asị ndị ụmụnne gị kasị ya na-asịkwazị nne gị kasị ya ọ Chukwu ewerekwana ọ ya mara mgbe ka mma anyị agaghị ajụ ya ajụ na anyị agaghị eji ọgụgụ ya wee na-asị ka mkpụrụ obi dị ka mkpụrụ obi ndị niile kwara gara aga site n'ebere nke Chukwu anyị na-asị na ụnụ kwacha na ụnụ na-akwata ihe akụ ihe onwe onwe n'udo tọrọ atọ na ezinụlọ n'aha Kraịst onye nwanyị nwana ka anyị mata n'ihe eji mara gị ndị enyi gị na-akpọ gị ọ bụ ya biznes name ọ ga-agasịrị gị
I greet you here. Good evening. Okay, please, may we know your name? I'm Osele, Okay, please, in a short way, I would like you to tell us how you feel about the burial, about your father's burial, how is it going so far? Because it's few days now, you have been seeing many people that you never seen before. Many people have been trooping in and out, and you ask questions, and they told you that they are coming for this or coming for that. But in your own view, as your own personal view, how have you been feeling all this while that you see all these people coming from far and near, all the way from Lagos? You know, so many places, even those outside. Even there is one who came from all the way from Abuja just to make sure that you grace their father's burial. How do you feel about all these people that came to help you and your siblings and your mother to give your father a befitting burial? Okay. First of all, it's really overwhelming seeing different people coming in, especially people that I don't know, and then hearing that they are coming from far and near, from far, knowing that they've left their house just to be able to meet us here and to be able to be here for this occasion. And at first it was really scary hearing that my father has actually died, because honestly I actually didn't expect it. But so far so good. I think the burial has been okay. I've been able to make my peace with the fact that it has happened, and I know that he's not going to want us to be really sad. My dad is not someone that will want everybody to be sad. He wants us to do the needful, and then he wants us to move on. So I urge everybody, including myself, to actually have the strength to move on. We bury him today and we need to move on with our lives, but we need to also keep in mind whatever he has taught us or however he has impacted in our life. And then to everybody that has actually taken out the time, left wherever they are coming from, Lagos, wherever it is, they left. The road is really dangerous to come here. I'm really, really grateful that you're able to do this occasion. And I'm sure my father is very happy wherever he is. And we are praying that his soul will rest in Jesus' name. So thank you everybody that was able to come here. We are really grateful. Thank you. Is a nice one, and it was a very wonderful lot of thanks that you render to everybody that came around for your father's burial. We are grateful and we thank God for everything. So my dear beloved, in all things we give God the glory. And that's what the Bible recorded, that in all things we should give God the glory, whether good or bad. So in all things we give God the glory. So, and we say that the peace of the Lord who made it possible that this day will be like this, will be with you guys. Will guide you and will protect you. After your father's burial, going back to school or to your business areas, he will guide you and he will protect you. Just be calm and be courageous. Okay? Thank you everybody for coming, and we wish you safe journey back. Alright. So may we know your nickname? Meramaka. Thank you so much. Okay? God bless you. Mazani Mekeneo. What did my big guy again? Okay. Oh, yes, raise the carbon. Macacho on moon, and I'm wearing moon. So now, I must say, because Kawakan Hanesa, who's about a polo. Okay. Osele. Obese in Lagos. So here can be as a tenant. And for over 3 to 4 years now, in this here. But after many name people moved outside Nigeria. Here Lagos, here Abuja. Then more you can see but any landlord they can do your mother. So in fact, when
ugbu a achie nnọọ ọ naghachiri Lagos ọ mmadụ na-anata ụlọ all the time ebe ọ bụla ihe mere ọ anata ụlọ anyị asị na ọ nọ ụlọ ya ha amaghị Lagos ka o si abata fat ọ ka mụ nwa n'ebe a ga ama iwe nwa mazi ụdị mmadụ so I believe you have no until today only get one year and other man so I am day landlord other man when I can do it you are gonna the end of start so look well for this so that is when they can run so I am my I na-ekene kwe your co-tenants ndị wepụtara onwe ha ịfụ na akwanyere landlord ana m asị na ọgije ga-agara ụlọ wee na-asị na ọgije ga-agara ụlọ unu biri nke ọma ọ ya mere nji akwanyere ya ugwu darụrụ nne ezigbo mmadụ na-asị na ka unu mere ya onye nke unu emekwara ụlọ n'aha Kraịst bụ onye nwe anyị ọ dị mma ka anyị mata n'ihe tụrụ gị ka anyị mata ihe tụrụ gị Akụbeze ya gazie. Thank you so much. God bless you. My honorable man mekene biko ka anyị mata ka n'aha gị Chidefide Sokafọ PG Sofia ana m ekene gị ezigbo mmadụ nnọrị nne o doro m anya na ọkụ aka gị PG Enugu ụmụnwaanyị anọkwa ebe a Honorable, ana m ekene gị eri mgbe otu eru nkịta nka na-ekenekwa gị bikos ekene adịghị agwụ ike darịrị na ezigbo mmadụ biko ọ ga-amasị na anyị ka ịgwana anyị ka obi dị gị n'ije ọrụ bịa n'ụbọchị nke taa anyị na-ekene unu unu bịara ije a unu bịara nke ọma unu ga-anakwa n'udo enwe nsogbu ọbụla n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị Go right? Can we go with Igbo? English? Please, let me know your name. Thank you so much. You're welcome. As it stands, please may we tell us how you feel as everything is going on this way? I feel honored, I feel happy, I feel joyous. Everything has gone well. So far, so good. Nothing has stopped it. Everything is going well from the start of the time from 7 a.m. to now, which is about today. Yesterday, days ago, everything has been going well. It's not easy, everything has been going well. Right. And we thank God for it. View your vote of thanks to all those, every people that have come from all corners of life to help you to give your father a befitting burial. For everyone that has come, even though that we're not able to make it, I'm very grateful for your support, for them coming here, the ones that came from Lagos, the ones that came from Lagos, the ones that came from Kaduna, the ones that came from different places, for his remembrance, for his burial. We thank God for that. Thank God for the journey. I'm glad that they were able to come in peace and safely, and they will also be done safely. So I'm very grateful for their support and for their help. Everyone that has contributed in one way or the other, I'm very grateful. Thank God for everything. And we thank you and your siblings and your mother also for making sure that everything was in order. And in all things, we give God the glory. Because He said, no matter what, whether good or bad, we should give Him the glory. Though our father left at the age which he's supposed to be reaping the fruit of his labor, it pains us. But in all, we give God the glory. Because we cannot question Him, or rather, move ahead, carrying fight over there. No, it can never happen. But in all things, He knows the best. So, I say to you, be consoled. You and your mother and your siblings, be consoled, because God knows the best. We thank God for the successful burial so far.
And we pray that after this burial, it will yield a lot of fruit, good fruit, business success, and so many things that yet to come, yet for you to achieve. Your father achieved millions, but you will achieve trillions. This is his dream for you. And this, so shall it come to pass through Christ our Lord. Thank you so much for your time. Thank you for your vote of thanks. We pray to God that after the burial, as you are going back to your base, you will go back safely. In Jesus' name. Thank you so much. God bless you, my brother. God bless you too. Thank you. Hallelujah. The Lord is good. And all the time. And God is good. Thank you.
bụ na-ebe akwa ọtụtụ bụ ndị ike gwụgoro ndị nwetara mkpụrụ obi mana Chineke mere ka ndụ kpọrọ gị ịkwasị ghara esi ike ịka bido n'ụkwụ gị abụọ wee ka ịpụta n'onye ya elu sị ya ka ede mmadụ ndị elu niile ọchịcha mma niile dịla aha nsị ya ọkọ ya bụ
kere n'igwe na metọ n'iza nkịta ga niile n'ebe ebe ama site n'ebere nke Chukwu ka ha zuru ike na ndokwa. Amen.
justice and mercy, yet he bleeds our life for us. Jesus, Lord, I ask for mercy. Let me not implore in vain. All my sins I not detested, never will I see again. Ana Chineke ụtọ, onye aka na Chineke ụtọ, onye aka na Chineke ụtọ, ihe sọrọ ya ka ọ ga-eme o. Onye aka na Chineke ụtọ, onye aka na Chineke ụtọ, onye aka na Chineke ụtọ, ihe sọrọ ya ka ọ ga-eme. Onye aka na Chineke ụtọ, onye agbara na Chineke mba, onye agaghị aka n'ụlọ ka onye sọrọ ya ka ọ ga-akpọ. Nata na Chineke ụtọ, nata na Chineke ụtọ, nata na Chineke ụtọ, onye sọrọ ya ka ọ ga-eme. Onye sọrọ ya ka ọ ga-eme, onye sọrọ ya for you Jesu. Maria dia sonne nke Chukwu n'ọha ndị ndị anyị. Maria dia sonne nke Chukwu n'ọha ndị ndị Maria dia sonne nke Chukwu n'ọha ndị ndị n'etu ọ dị na nkịta na ego niile n'ụwa ebe ebe ahụ. Maria nyere ya aka. Virgin Maria nyere ya aka. Virgin Maria nyere ya aka. Maria nne nke ndị ụmụ ya ka eji ọrụ ya amara Chineke nna site na ayọ nke nne anyị dị ọsọ na nke nwa ya Jesu Kristi Chineke nna anyị na Chineke wetara anyị na Kristi gọzie nwanne anyị gọzie anyị n'ebere ebe ya anyị na ndị ọla ga-anakwa ebe dị iche Chineke nna pụrụ obodo n'anya ya n'otu otu n'ọnya nsogbu n'aha Jizọs. Paradise of paradise, We have come to the conclusion part of the burial rites of late Mr. Ignatius Chukwujeku Osele, aka Ifeama Rume. Today being Sunday, the family observed the outing mass, which brings to the culmination of the whole burial rites. May his soul rest in peace. Amen.